Ndewonu ndị be anyị, Igbo bụ Igbo ekene m. Ọ ka bụkwa m Nwaada Adaeze Ono, onye nkụzi gị n'ụtọ asụsụ Igbo. Ihe anyị nwere ime taa bụ ọnụọgụgụ Igbo, that is counting in English, counting of numbers in English. Ọ dị mma ka anyị bido. Otu, one, otu, one. Otu n'asụsụ Igbo, one n'asụsụ Bekee. Otu n'asụsụ Igbo, one n'asụsụ Bekee. Otu in Igbo language, one in English language. Ọ dị mma ka anyị gaa na nke na-esote ya. Abụọ, two. Abụọ, two. Abụọ n'asụsụ Igbo, two n'asụsụ Bekee. Abụọ n'asụsụ Igbo, two n'asụsụ Bekee. Abụọ nwere ụdamfe abụọ na ya, ya bụ o na ọ. Abụọ in Igbo language, two in English language. Abụọ in Igbo language, two in English language. Ọ dị mma ka anyị gaa na nke na-esote ya. Atọ, three. Atọ, three. Atọ n'asụsụ Igbo, three n'asụsụ Bekee. Atọ n'asụsụ Igbo, three n'asụsụ Bekee. Atọ in Igbo language, three in English language. Atọ in Igbo language, three in English language. Atọ nwere otu ụdamfe na ya, ya bụ ọ. Ọ dị mma ka anyị gaa na nke na-esote ya. Anọ, four. Anọ, four. Anọ n'asụsụ Igbo, four n'asụsụ Bekee. Anọ n'asụsụ Igbo, four n'asụsụ Bekee. Anọ in Igbo language, four in English language. Anọ nwere ụdamfe ofu na ya, ya bụ ọ nwere ntụpọ n'okpuru ya. Ọ dị mma ka anyị gaa na nke na-esote ya. Ise, five. Ise, five. Ise n'asụsụ Igbo, five n'asụsụ Bekee. Ise n'asụsụ Igbo, five n'asụsụ Bekee. Ise in Igbo language, five in English language. Ise in Igbo language, five in English language. Ise n'asụsụ Igbo, five n'asụsụ Bekee. Ọ dị mma ka anyị gaa na nke na-esote ya. Isii, six. Isii, six. Isii n'asụsụ Igbo, six n'asụsụ Bekee. Isii n'asụsụ Igbo, six n'asụsụ Bekee. Isii in Igbo language, six in English language. Isii in Igbo language, six in English language. Ọ dị mma ka anyị gaa na nke na-esote ya. Asaa, seven. Asaa, seven. Asaa n'asụsụ Igbo,
7 n'asụsụ Bekee. Asaa n'asụsụ Igbo. 7 n'asụsụ Bekee. Asaa in Igbo language. 7 in English language. Asaa in Igbo language. 7 in English language. Ọ dị mma, ka anyị gaa na nke na-esote ya. Asatọ 8. Asatọ 8. Asatọ n'asụsụ Igbo. 8 n'asụsụ Bekee. Asatọ n'asụsụ Igbo. 8 n'asụsụ Bekee. Asatọ in Igbo language. 8 in English language. Asatọ in Igbo language. 8 in English language. Asatọ nwere ụda mfe ofu na ya, ya bụ ọ atụpụrụ ihe n'okpuru ya. Ọ dị mma, ka anyị gaa na nke na-esote ya. 9 maọbụ 9. 9 maọbụ 9. 9. 9 maọbụ 9. 9. 9 maọbụ 9 n'asụsụ Igbo. 9 n'asụsụ Bekee. 9 maọbụ 9 n'asụsụ Igbo. 9 n'asụsụ Bekee. 9 maọbụ 9 in Igbo language. 9 in English language. Ọ dị mma, ka anyị gaa na nke na-esote ya. 10. 10. 10. 10 n'asụsụ Igbo. 10 n'asụsụ Bekee. 10 n'asụsụ Igbo. 10 n'asụsụ Bekee. 10 in Igbo language. 10 in English language. 10 in Igbo language. 10 in English language. Ọ dị mma, Igbo bụ Igbo gere ntị, ana m ekene unu. Aha m ka bụkwa Nwaada Adaeze Ono, onye nkụzi gị n'ụtọ asụsụ Igbo. Biko, pịara m aka n'akara like, pịkwara m aka n'akara subscribe.